anụmanụ si nọ sistem metụtara ndị bịara abịa. That is nọ sistem obodo bụ ife metụtara ndị bịara abịa ọsọ na fa na try na fa na-eme nke nwa ị na-atry na-ebe sistem si ije eli na ikpu nwaanyị obodo ewu ka mpịa sistem gwa gị using brain gị. Okay, ka sistem debeziri that is ka anyị fụzi ka sistem si wee dị ka obodo si wee dị. Ọ bụrụ yuzuo nọmba 6 ọ ijeze kpọwazie kwurikwuri ije kpọwa kwurikwuri to the extent na obere oge fatipịa ibidokwa ụwa n'isi why jiri onye yuzu nọmba 6? Okay, sistem nọ n'obodo mere ndị bịara abịa otu fasi wee nọdụ kee maka ụmụ nwaanyị bịanụ kee maka ụmụ nwaanyị be anyị bịara onwe fa na-akpọkwa kwurikwuri otu nsi akpọ kwurikwuri a. Nwaanyị Igbo n'obodo a na-anị iyi ka ụfọdụ n'ime unu yisi aga na merod na-akọgheri na-atamuzi atamu na-ama akụ mmadụ ndị mmadụ biko chọọnụ m ego biko chọọnụ m 1 rand biko chọọnụ m 2 rand biko chọọnụ m 5 rand. Onwenugo nwaanyị Igbo na-eme iwe were ego a wee je gbuo okwe ilie okwe agbagba ego ili n'okwe iwere eje lenanya ike nwaanyị obodo tipịa ma ndị na-eri 1 million ma ndị na-eri 2 million ma ndị na-eri 6 million ma ndị na-eri even 200,000 ili n'okwe iwere eje kpọrọ nwaanyị obodo bido nwa anaba ayalụ gị mme na iri n'okwe a were ego a na Naijiria si na Chukwu agọzigo ka iwere naba bọt iri dị okwe ọ sistem meyie isi adọrọghị mma banye isiba nọ sistem ọnọzọ ọnọdụ ịnọ onwe ka ọnọdụ obodo ịnọ si wee dị ịmaka ihe si na ọyalịa adjust onwe imetins adjust isi mba na otu obodo si wee dị na ka nsụwagodo isi onwe m kpakọ onwe m ọnụ wee ka abọsị mmeji wee mee gịnị mmeji wee bọchaa n'obodo ayasago ka mkpakọgodo onwe m ọnụ na ịkpakọ onwe m ọnụ that is manage myself karịa iji ezizụba ụmụaka akpọtalụ gị ibido nwa nke gị adịba ịmụsịsị ya nke gị ije nene ndị nke ị mụrụ amụ ọ bụ ụmụ gị abụsịrị ọfa ncha ị na-akpọ kwirikwiri anaba ayarị ife obodo nyere anaba ayarị so mmadụ ife iwere utu gị kechie utu gị hayes ọkụbaghị that is ọgụbaghị ije kpachara once in a while kpakọ onwe ya ọnụ wee naba ebe isi wee bịa sistem mee gịnị nkịta lachaa ya anya